We don't want to. Hoopla World TV reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Friday, the 16th of April 2022, and the place is Ogidi Town Hall, Ogidi, Anambra State. Location is Itoaro Ogidi. Special time of year when the Ogidi community recognize and celebrate those who have entered the octogenarian class. They are citizens, men and women who have attained the age of 80. They do that every year. Igwe, I can. Ndị ụkọchukwu anyị nwere mmadụ na ụkọchukwu Hello. Venerable Frank Obi of St. Philip's Anglican Church. Then, very brief, Reverend Father Dr. Aloy Abba of Our Ladies. Esotia, Nikonu, Ben Akanisi. I fell n'afa Jesus Christ. Onye nwe anyị na-ekene gị n'ụbọchị taa. Ị mere ka ọ dịla anyị na mma. Taa bụ 16th of April 2022. Ma agba nke abụọ ịtụ arọ n'anị Ogidi. Anyị kene gị n'ife ị mere anyị. Ichebere obodo a bụ Ogidi. Ma ete n'ibu anyị Igwe zechụọ m agha wee lue n'ezinụlọ ọbụla nke nọ na Ogidi a ma ndị ọbịa Ibu Chukwu gosiri anyị iru ọma na ebere gị karịsịa n'ebe ndị okenye anyị anọ ndị iji ogologo ndụ wee chọọ mma ndị fọdụrụ amaliri anyị sọpụta anyị ṅụrị ọṅụ n'ife i mere anyị na enyerefa amara iji wee bie ndụ wee lue ịtụ arọ n'anị Ogidi. Na-asọpụrụ Chineke ka anyị wee nwee ike ịtụlụ arọ n'ime ndụ anyị. Gọzie obodo abụ Ogidi, gọzie Igwe anyị na ndị kabinet ya niile, gọzie President General Ogidi, all the high chiefs, onye nwe anyị gọzie ndị ọbịa n'anị Ogidi. Gọzie ụmụ Ogidi arụ ụwa niile. Anyị ga-abụ wọdị ambassadors n'ebe ọbụla wee nọsịta anya Ogidi n'ebe ọbụla anyị nọ. Anyị na-eche steeti Aba Anambra steeti nụrụ gị na-echeta gọvanọ anyị Chukwumacha Soludo. Onye nwe anyị Ogidi ga-agọzi ya, Ogidi ga-akwado ya, ọchịchị ya ga-adị anyị mma. Anyị na-ewere ife anyị na-eme taa tinye aka ịfụnanya gị na-arịọ Chineke bịa were ọnọdụ n'ime ya n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Thou art worthy, thou art worthy, O Lord, O Lord, to receive glory, honor, and power, for thou hast created all things, and for thy pleasures they have. We are created
thank you, oh Lord. We are here, Father, oh, are here. We are here for you, Holy God. We are here, Savior. Are here, Spirit. Are here. We are here for you. In the mighty name of Jesus Christ. I can ekene Chukwu n'ụbọchị taa. Abụọma Psalm 118 verse 24, the Bible says, "This is the day made by the Lord. Let us rejoice and be glad." Ka anyị na-ekene Chukwu, ka anyị na-ahanyekwa mbele ife niile a ga-eme n'ụbọchị taa, bụlọdị dịka nna anyị Venerable n'ọfọ, na onye ọbụla bịara ebe a tata bụ ihe ọṅụ ka anyị ji bịa, ihe ọṅụ ga na-eme na ndụ anyị, ihe ọṅụ ga na-eme n'ezinụlọ anyị. Mmemme a ga-abụla ogidi ngọzi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ya nsọ dakwasị ụnụ ma nọnyere ụnụ oge niile. Udo dịrị ụnụ. Thank you very much. Yeah. OBI, the chairman of the Apr'22 National Council, the chairman of the council, the one to speak on Apr' State. Now, OBI them not being we are going to talk about first. For us. Now, let me go back. Now about the council. The council, the Igwe council, IT. Na ndị ọzọ biko na-asị nnọọ ndị klaji ndị ụka nnọọ nnabata ndị niile nọ ebe a ịlọ m ọ dị ndị ike niile ebe a na-asị nnọọ ewere oge ya ihe aka obido kweta ndị otu ndị anabara ofu ọ na-abụ chairman each week on both of us. Again, I'll do that again. I'm not going to know. And you will have a do. And you can't go. Nothing is in work. And yeah, okay, no, Ogidi. Abadiganda. You put Ogidi on the PD. You know Ogidi on the reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Friday, the 16th, Saturday, the 16th of April 2022. Magano, the Guna, where do you go? On the 16th of April, when the new people don't know, again, this is what I will look at that. Oh, and the Khalifa, what did you do? To go to the game, because when you do, hello. When I was born now, I didn't glory God this year. If I bear with the man, if I know extra years,
Deliver all 30 years. Well, 110 years. But one year, ndị tụrụ atụ last years afọ nke ebe a na biko nyefe aka aba na okwuwe more years in Jesus name. Kwesị na obi niile kwetara na tata ụbọchị anyị a na-ebu arọ ọrụ ihe ejikọ ekene na agbara omeela anyị wee buru ndị nna eburu 80 years and above. Kwesị na ọ bụ ife aka ibu n'obi na anyị bụ ndị nne bụ ndị Ogidi anọ below 70 na anyị eru 70 years. Ọkwana ya elezepụta anyị ruo 8 years anyị etụgharị a wee kene Chukwu nna na agbara omeela anyị maka na onye kene Chukwu na nke omela mmadụ Chukwu emeela ya. Ọkwana ya n'ihe adị ekene bi ije Ogidi na sọpọtụ ọ na-enye dị drone anyị wee na-aga n'iru wesa ha Chukwu ya adị ekene m n'ịyọ niile n'ebe a wee sa ndị na-ebịarụ ịtụgharị a na akaka amapa na jiji amapa na faya na n'udo ụbọchị bịa tata nke anyị na-ya aka in Jesus name. Igwe Ogidi. Your Majesty. Biko ndị onyonyo biko nyetụ onye ka ga-ebu aka anya kwa oche biko na ndị onyonyo na-emetụ n'anya aka nguze Ogidi. OBI ONITSHA. Former seat was not befitting. So, biko mmemme ọjị ka aka na-eme for His Majesty. adịghị ekwu ọjị okwu mmemme ọjị ka anọ n'elu emesi aka ewegota dị awadis ka ba nọrọ ọfụma wee ghọta ka ibe si aga. Asị na ugwu bụ nkwanyelụ maka na agwa na-adị mma ma eketụ anya nnabata OBI of Onitsha Apr'22 Ogidi ya mee ibe etu esi eme maka na ife mere mmadụ ahụ n'afa Apr'22 Ogidi nnọọ mmadụ esi eme ya mgbe ezekwa anaghị ekele Apr'22 ọjị ọjị ndị ka dị ọjị awasịgo ọjị before our days here, Chief Dom Okaro Chinyelu biko ọbụla na akọbata before chairman na-ekuzi okwu ya akọbata onye nkuzi sorry Chief Dom Okaro ọ na-akọbata Chinyelu biko kọbara na ya aka onye nkuzi na-akọbata si na akọli akọdịrị Madam Felicia Okosa ọ bụrụ na ọ dị ya biko ọkọbatakwuo Madam Felicia Okosa. Okay, ọ bụrụ na onwe ka o si dị maka Madam Felicia ife ọbụla a na-eme si na-eme ya ebe ọ ga na-afụ the whole details. Yes, anyị fụ onye nkụzi Chief Dom Okaro Chinyelu ka ọ na-agbakọta. Dr. Sam Anyakora Ugochukwu ọkwọnụ ya biko fa nọrọ ọfụma these are the awardees ka fa nọlite na isi na isi rabụ n'ọnụ isi na aka ibie all animals are equal, but some are more equal than others. Exactly. Yes, Dr. Sam Anyakora Ugochukwu onye na-agbalite biko ọ na-arịgotasị na-akọli aka kọbakere na aka kọba na aka kọba na aka. Thank you. Yeah. Amama Chief Mike Okeke anokwu nwaka ibie ọnụ ya nwaka ibie anokwu ndị kamera na ya mara ụfọdụ nọ ebe a maka nke ba ya eshutu wee kpara ego iche a sị na ya ma akrediteshọn na kamera niile dị ebe ka mmalụ ndị nwee visa ya yes biko
Biko protocol unit na-ekede nọ ndị kamera kredit ka amalụ ndị bụ ndị. Ọ nwere ike bụrụ onye ebe a shoot wee tori ya mara nke a na-eme na play. Onye zu mmụọ. Yes, ka ama ndị esuru visa. Thank you. Biko karịa what is now Selani. We want to lend our ears to the chairman of today's occasion, Professor Frank Okafor, as a teacher in Ogidi, or Okokotokonwa, Ogidi G. For record all the Ogidi boys. Yes, I want so many for classic Jews wherever. And there for class, I have a loot. I enjoy Frank Igwe. So now, in their description, about you were to come on to Africa chairman at this occasion. Professor Frank Okafor. May we let our ears to this great prof, Nigeria Jagala. In the Chidebo. Thank you, sir. Ogidi high priest. The high priest. The high chiefs. Especially the celebrants to go 80 years and above. I know I chairman's opening remarks. I had Igwe if I video by 10, and by 10 he was ready to come. And Obrano, I have from what about that. So I go to where Maya already to once again can now what if I give you Igwe? Oh my God, I am Igwe. As a drama, you will that 3 years ago. All the one they celebrate they go 80 Kalia and when the 500 only. Well put that 3 years ago. Ogidi chair the organizing committee. Only first one, it was so good, we were all happy. The number naturally will reduce. But even for with as a drama and 19 in the Penuche. I am where Zifana Twanya. Now, I ran a Bogota, go every day, Nanya. Now, look on ever. I'm my Oya Somo Bosia. Oya Batano in 1865, 70. Usobefa. Marina, you read the message. I'm a Kundira say, to book a Valucan to our Paduziano, Yawalufa. Well, a very important and noble thing. Igwe as a drama, you were by you, the Igwe. I will sit you down. Before Zoze, I know you, Una Tata, Ubosi, I Jenanya Nabai, Kaimalo, Gamet of Ma, and Ganemet of Ma, Gag Emeko, Gaga Yeme, Ta, Gaya Mechi, and Gaya Me, Webalukaba. Audio for Ophelia. Na mmadụ bụ igwe so na anyị ncha niile ga-agbakọnye aka na-enye aka na mgbe anyị na-etolite na nwa bụ nwa onye ọbụla ịbụrụ nwatakịrị mefie okenye nọ nso akọshọn oyi ọbụrụ nkịta so na anyị akọkọ na-arụ na ncha bụ ndị Ogidi na ife anyị na-achọ bụ
Ogidi na-aga n'iru ka Anambra na-aga n'iru ka ụwa na-aga n'iru asema so na eme ife omume etinyesi ebe a taa especially nke a eme ma emesi award ndị ọgbọ kpagharịa onwe ife a eme ka e wee nwa ma onwe ka esi weta obere ife wee na-enyere igwe aka n'ife ọ na-ewe Chukwu mee ife ọ bụrụ ife aka dị n'ife ọ bụ ozi Ogidi na ọrụ igwe nke abụzi alụ Ogidi na igwe na ọrụ Ogidi so na anyị akaba arụ ma na ofu onye ara ebu na ọrụ Ogidi igwe na ọrụ Ogidi na anyị make sure that not really unfair. Go on, I don't realize 80 years. Kabiali already no to Laro. When I can, Nini, Bialeba. No gonna go from Adroma, no company. Nice came on so. Come, they celebrate when I'm a jam, Pewali, and no one body that. All money is an army. So na ma choka na bon se so mwe kamba baba no fulo ili na no ife dị na niba ekele kwa muno ka iwe na obi ayo ka iwe na angole n'ife na emeta what TV aka na aba ongulu na odi a mana nwe ka eli kwa bon ya bobo ekele kwa muno ife choma na boki download Eze Chidebere biko sekwari aka ọ dịrị izi Kokoloni aka Eze Chidebere Ogidi. We are privileged to have you as the chairman of this very occasion. Dalorin Norin biko Saturday the 16th. ọkpụkpọ na-ejide brochure ifo na nke anyị nọ n'ime ya kịta bụ Just listen to opening remarks item number 5. Biko arm yourself with the special and August brochure. edition of Ife anyị na-eme dị ọdali. Ndị kamera na-ekiri obere space. Iru ebe ahụ nkuche ndị eze rinne. Ka mmalụ ndị na-efe for the committee na ndị ga-akpali ego. Biko. In the program now, I am on item number 6. Welcome address by the chief host.